Ngalaba Social Sciences na Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu dị n'Ịgbarịa ma chịkọwago ọgbakọ nkuzi ezumezu ha agba nke Itoolu na-abịa kwa afọ wee kpọkọọ onye Naijiria ọbụla ka ọ bụrụ onye na-achịkwa onwe ya na-ahazi onwe ya ebe na ebe ọbụla o nwetara onwe ya ma sị mba nyere ajọ ndị ọchịchị. Ya bụ ọgbakọ nkuzi ezumezu mba ụwa nke isiokwu ya bụ ọchịchị, nchekwa na nkwụdosi ike obodo n'oge ọgbara ọhụrụ anụnwa oge na ọnọdụ Naijiria ọgbara ọhụrụ dọtara ndị nkuzi na ụmụ akwụkwọ dị iche iche ma ndị si Anambra ma ndị si Mbarachi iche iche wee bịa tinyere ndị isi ụlọ akwụkwọ ahụ na ndị ọzọ a na-anụ okwu ha n'obodo. Gere ya bụ akọ n'uju dịka kwe na Igbo ọgụbụ onye nta aka n'ihe banyere agụmakwụkwọ si wee weta ya. Ọgbakọ nkuzi ahụ onye ji ọkwa Dean Faculty of Social Sciences bụ ọkammụta Anthony Agụ duru ndị otu ya na ndị akpọtara ga-ekwu okwu na ọgbakọ ahụ ịga njem ileta onye isi mahadum ahụ bụ ọkammụta Kate Omenugha. Onye isi mahadum ahụ bụ ọkammụta Omenugha n'okwu ya na njem ahụ kwuru ọ na-alụsi olu ike ebe ọ nọ ịhụ na mahadum a na-aga n'iru, ịhụkwa na onye tinyere ya n'ọrụ bụ Gọvanọ Chukwuma Soludo na-enwe ọṅụ n'ọrụ o nyere ya. Ọ yọkwara ndị isi mahadum ahụ na ndị nkuzi ka ha tinyekwuo uchu n'ọrụ ha na-arụ ma gbakwa mbọ na-akwado mahadum ahụ n'ụzọ ọbụla ha nwere ike na ịkwadokwa gọọmenti Anambra steeti nke ọ sị na ha na-enegara anya. N'ụlọ ETF ebe e mere ọgbakọ nkuzi ahụ, onye nọ n'isi oche mmemme ahụ bụ ọkammụta Obiajuru Obikeze n'okwu mmepe ya kọwara na ọgbakọ ahụ nyere ndị bịara ya ohere ịmụta ihe pụrụ iche n'aka ndị ahụ apịrị aka wee rọpụta bịa kụziri ha ihe, ọkachasị n'ọnọdụ a ala anyị bụ Naijiria nọ na ya oge ugbu a. Onye okwu okwu nke pụrụ iche n'ọgbakọ ahụ bụ ọkammụta Oke Ikechukwu mgbe ọ na-ekwu okwu n'isiokwu ọgbakọ ahụ kọwara ọchịchị dịka nke na-akụzi ụzọ wee kwuo na a na-elekwasị onye isi anya dịka onye na-enye nchekwube. Mgbe ọ na-akọwa na ọchịchị abụrụ ihe a ga-ahapụrụ gọọmenti ka ọ na-achị sọsọ ya, ọkammụta Ikechukwu kwukwara na enweghị ezi nchekwa n'obodo Naijiria bụkwa ihe enweghị ezi ọchịchị na-ebute, wee sị ka onye ọbụla n'akụkụ ọbụla onye nọ gbaa mbọ ịhụ na ọ na-eme nke ọma ka obodo a wee gaa n'iru. Onye nkuzi pụkwara iche bụ onye nke jikwa ọkwa Dean Faculty of Social Sciences na Mahadum Nsụka bụ ọkammụta Ernest Onyishi kọwara na ọchịchị onye kwuo uche ya n'ala anyị bụ Naijiria na-enye ndị ọchịchị ike ha ji eme otu o si wee masị ha, wee sị na ọnọdụ dị otu a abụrụ ihe dị mma na ọ kwesịrị ka edozigharịa ya ka ọchịchị onye kwuo uche ya n'ala anyị wee na-aga otu o si wee kwesị. Onye jikwa n'ọkwa Dean Faculty of Social Sciences Kammụta Agụ kelekwara Chineke onye mere ka ọgbakọ nkuzi ahụ wee pụta ihe wee kwuo na ọ bụ ihe a na-eme kwa afọ na mahadum ahụ nke ọ sịkwa na ọ ga na-aga n'iru wee na-akọwata mkpa ezi ọchịchị dị na ezinụlọ na n'obodo. N'okwu ekele ya, odeakwụkwọ otu chịkọbara ọgbakọ ahụ bụ Dọkịta Kasmia Obiakọ kelere ndị ahụ arọpụtara bịa nye ha nkuzi pụrụ iche n'ọgbakọ ahụ, kelekwa ndị otu kọmitii ahụ, gakwa n'iru kenekwa onye isi ha bụ ọkammụta Agụ nke rọpụtara ha iji wee kwado ọgbakọ ahụ. Inye onyinye pụrụ iche ịjụ ajụjụ na ọsịsa ya bụ ihe ndị emegasịrị n'ọgbakọ ahụ. Queen Anịgbaọgụ, akụkọ ụwa ABS.